Wave your hands and say, "Lord, I thank you for the gift of life." Chukwu n'ịdị mma, onye kere ụwa n'ịdị mma, agbanwe agbanwe n'ịdị mma, ịdịrị obi anyị mma, Jehova n'ịdị mma o. Onye na-eme mma o, onye maka siri ụwa, ịdị mma, ịdịrị obi anyị mma, Jehova n'ịdị mma o. When you say, "Lord," onye na-eme mma na-eyi mma, ịdịrị obi anyị mma. Anyị dị n'aha Jizọs. Ya mere, ezi nwa na Chineke pụrụ ihe niile, eze na-ekpesara ọgwụ ọ gbara nkịtị, okwu juru n'ọnụ ya dị ike na dị mkpa. Daddy, anyị ekele gị ụbọchị nke taata maka ndụ nke i nyere anyị. Chukwu ọma nna, ọ bụrụ na ike nke aka anyị, mana ọ bụ na nke nwere ebe ihe kere nke na nke ji wee mee anyị wee bụ ndị dị ndụ, ala ndị dị ndụ. Papa, ọrụ ọtụtụ ụmụnne anyị ndị lalụ ma ha etetaghị, ụfọdụ si n'ụla wee fee n'ọnwụ, mana eme ka ọ dịrị anyị otu a. Mana ana m asị ka ekele niile ịdịkwa mesasa gị ebi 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 n'aha Jizọs. Ee, ka otu aka ahụ kwa anaghị mgbaghara mmehie. Chukwu ọma nna, biko mgbaghara ya dị ọcha na izu ụka niile. Daddy, ị gwara anyị sị anyị na ụkọrọ n'ime oke osimiri a ga-esi wee gaa ụgọ mmiri ọgwụgwazi ụtọ ọkwa ka mụ na ụmụnne m nọ na-agbanye anyị ga-esi wee gaa ụgọ mmehie na biko mgbaghara dị ọcha na izu ụka niile baa n'aha Jizọs. Mana biko, bụ nwanne anyị nwoke bụ Arize, onye nke ịtụkwasịrị ndụ n'elu ndụ. Daddy, ọrụ ọtụtụ ndị ọgbọ ya ndị nke lagolo obodo afụdebe. Daddy, mana ikweghị ka ọ dị nwa dị otu a, maka n'ihi ya o wee sị ka ọ kpọkwa ebe ụmụnne ya ka anyị soro wee kelee Jehova ịma Chineke na mere ya. Daddy, anyị na-asị na ọ dị ihe ọbụla nke na-anaghị agazi ọfụma n'ime ndụ ya, site n'ụbọchị nke tata ọ ga-ewegazi ọfụma n'aha Jizọs. Daddy, nekwa ụmụnne anyị ndị nke ọ kpọrọ okwu n'abalị anyị nwere ibe support ya. Father, from our MC, from chairman down to floor member, Chukwuma. Daddy, ọ dị ihe ọbụla nke a chọrọ ebe a n'abalị a nwere ike support our brother iji si happy birthday dịka anyị na-apụ ebe anyị na-azụ ahịa echi. Daddy, a ga-enweta ama etufu mmaji n'aha Jizọs. Nekwa ụmụnne anyị ndị nke na-abịa abịa, anyị kpuchiri ọbara Jizọs. Daddy, nekwa ụmụnne anyị ndị nke na-ebe anụ, anyị kpuchiri ọbara Jizọs. Daddy, mee ka abalị anọ abụla abalị ọṅụ, wepụrụ ha ga-abụ ihe ọgbaghara. Daddy, mee ka anyị hụtata onwe anyị dịka ofu ụmụnne, ka ọ ga-abụ n'oge ikpeazụ ebunye asụ gị elu baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Put your hands together for Jesus. Well, mana ị nwere m ọsọ. Thank you. Ihe nwere ọgwụgwọ okwu evangelist. N'ụdị Izu ozu. Chọọchị ka ọ n'ụdị nke ọzọ. Evangelist ikwu okwu ozi ọma. Thank you. Ala ka na-ekwukwa ihe eje. Thank you. Ya bụkwa ndị megara m unu. Hoi. Biko, ndị ọrụ na ND, ezigbo mmadụ na family, you're welcome, sir. God bless you. Ee, anyị na-anabata chairman anyị na faction ọ bụrụ Otika Otigbodogbo. Odogwu nwa na Enugu State, you're welcome, sir. Otika, God bless you, you're welcome, God bless you. And we anabata every individual and personality. Tonight, you're highly recognized, you're welcome wherever you are seated. Network ezigbo mmadụ na Ebonyi State, MTN. I will have been on network. You're welcome. And with due respect, we want to kick off to this occasion officially. But to put my guardian, like I announced earlier, tonight we're only four in this building working tonight. One must. And say, oh, MC Filipino, General Worldwide. Out of this four, any other person is illegal. Onye ọbụla ị chọrọ izi ozi na mmadụ four a, zi anyị ozi. God will bless you. And biko, tupu m ewere mic nye chairman of the occasion, ana m akpọpụta nwanne anyị nwoke bụ Arịwa, onye anyị ji Arinze Chukwu eke abụrụgo wee malụ ezigbo mmadụ na Anambra be anyị. Maka na afọ m n'oyiri ka ndị Kuwait in via parcel of CID wee na-ajụ ka igwe anyị ji gbaa ya oku wee ndị na-eme arrest jere eje ije nwaanyị onye kwụsara nwere ka uwe fụ onye ọzọ bịara ebe a n'abalị a wee na-ajụ ya ihe anyị njeri na iyi ọ dị something osi nwanne m, ọ bụrụ ihe niile ifuru gị ya na-ekwu maka mmadụ ịlụwa ọrụ na mmemme. Arinze, bịa nso. Echekwa abịa. Ịgbakọrọ m unu. Eme eme, biko. Well, aside. Hello, aka material. Hapụ onye ahụ, onye ọ mere amalụgo, butuo. Ezi nwa Imo State. Butuo onye ọ mere amalụgo. Ama m. Ee, biko. Ka m bịazie. Ee, nwanne m. Obodo anyị ji nwayọọ okwu n'abalị ga-agbapụ ya ọsọ. Ebe anyị kele onwe unu. Biko gaa n'otu, gaa n'otu. Ebe anyị kele onwe unu. Ihe dị na ya na biko ọnwụ aka atọ a minute. Ihe ka ya ndị mmadụ na-abịa mmemme bụ si gee ntị bụ one day it will be your turn. Let me tell you, after spending a lot, o nwere ya nọ si gwuru ebe a last week. Sorry, mgbe Black na-eme mmemme. Na onye ọbụla mere mmemme na African Kingdom, ka akpali ugwu na ọ dịrị izi. Ego a na-akwụ na hall ebe ịgbanwere na be anyị ọ utu. Ọ na-ada wiwiwi. So onye ọbụla mere mmemme ebe a, biko, give him attention maka mgbasị ike yi. Akwụkwọ oku atọ akpọrọ ụmụnne m na ndị oyi ka ha bịa nọnyere m. Anyị na-atọ ọpara na ego agam tata. Eka nje kpọọ ụmụnne m na ndị oyi ka ha bịa nọnyere m tata. Demekwa m. Ee, biko, nwanne anyị nwoke bụ Arinze aka Arịwa sị na ọ kpọrọ ndị ọyị ya ka a bịa nọnyere na Chineke tiri ya ndụ n'elu ndụ. Maka na ọ dị ndụ manifest, nwanne onye nwụrụ anwụ amụrụ ka a na-akụ n'elu ụwa. With due respect tonight, I am the chairman of the occasion. And by God's grace, onye na-eme mmemme n'abalị a bụ Anambra State, if I'm not mistaken. And we have our father, na charger as long as the buy and charger the concern. Ya na agba ya bụ mpa anyị, onye nwe anyị aka n'ebe ọ nọ. Anyị na-emechi ya. Before you get mic, before we get mic, before we get mic, I want to recognize a personality beside him, the vice chairman of tonight, onye na-ekwula na Biafra umbrella. Maka na ime na Biafra umbrella, ị gacha petrol n'ụlọ ị nweta eze dibịa. Ghọtago? Ghọta ebe m na-eje? Ọ bụghị ghọta ebe m na-eje? Ehe. So, call my vice chairman, I am Mr. Yeka Chikere, Ololo Gari. Put your hands together for him, please. I mean, I'm because with due respect, I know Igwe Ejekwu the chairman of the occasion. Ọ bụrụ onye High Chief Chairman Ezozo Nagbata Zenifte. Once again, if your hands are not busy, you are not jealous. Ọ bụrụ na aka na adịghị chairman. Oh, one easy, one eyes. Eyes. Let's see ego where are the hot. Popularity can AC. Ọ na-ekpo ebe. Gari. Ọ na-agba ya ego. Ndị anyị tere m ụlọ. Biko, They said the AC is not working. Please do something. Talk to your teams. The AC is not working. The up one, all the up one. Don't even go to us. Go on. DJ Pico. Abiko ụmụnne m. Na wetu ụlọ olu because of olu na-adị mic na-adịkwa. Ọnya bụ na mkpọtụ adịgo. Biko, na igwe okwu adịghị izi. Ah, na mbụ ndị ekele ọbịa ebe a n'ụbọchị nke taa dị na nwanne m nwoke bụ Alize Abụrụkwe ntị afọ ọ gbara ọ dịrị izi. Ah, o nwere oge nwanne ya nwere egwu nwanne ya nwoke gụrụ na ọ na-amara maka nwere ndị na-anwụ day before birthday ha, when they are more say that day ha nwụọ that day. So mgbe Chineke mere ọdụ nwanne ya nwoke otu a tụkwara ya nwee bịakwa maka pọta ka iji birthday o nwere ndị before tata eruo. So anyị nwebisi ọkụ ịna nwanne ya nwoke ụbọchị taa ka anyị soro celebrate ihe ọma mere ya a sị ọ ga-adịra mma n'aha Jizọs. So biko, ụmụnne m. Biko, ndị na-ata nwa ata bụ mmadụ gwa ọta ekwo ka anyị ga-enye ya ntị izi. Kama gaa n'ihu. Ihe a na-akwụ ebe a were eme mmemme akwụ ụgwọ a ọ 5,000 plus ka a na-akwụ ebe a. So anyị dị ebe a nye mkpọtụ, anyị dị ebe a nụnwa gaa Ọ 1 million naira. Ebe ihe anụnwa onwe ya omecha birthday ọba ọza ọga ọga ndị nwe ndị na-ahụ emecha birthday go na moto agbọrụ m ụlọ anyị go nwanne anyị nwoke moto tata gbọrọ ya ụlọ tata ọ bụ onye isi. So biko, ka a support ụlọ nwanne anyị nwoke ka anyị maka Chineke na gosi n'aha Jizọs. And ụkwa ji obe a na ụbọchị nke tata anaba anaba ka anyị na-aga n'aha Jizọs. So biko, ebe a nwa camera dị ebe a, ndị na-eme na mmemme a ga-eme ebe a, mana sọsọ ya ma mmewu iyipụ akwa because of condition ebe anyị nọ. Ọ bụrụ na bịa ka anyị nọ na ya ka nọ na ha nwere ike ịbụ onye akwa. So mana biko, unnecessary ya na-eme na birthday a ga-eme ya, mana iyipụ akwa akwa yipụ akwa. So na-ekele onye ọbịa ebe a n'ụbọchị taa, na-ekele ma awa egwu chairman na Anambra Business Forum, Osi Small. Igwe bole onye nsọ afọ gị a na-ekelekwa awa egwu patron onye Chukwu kwuru ololo na ị ga-adị na egwu status onye egwu n'ụwa soto owó ego Abuja ibu Sanogo, chairman parish ọ̀fọ̀ náà kọ́ aka wọ́n eyi ní chairman akpẹ́yẹ skata. So máa wá ofu ofu but ohun náà lóbi náà tààtà and before our chairman Anambra Business Forum agwa egwu kasị egwucha n'ama ebu náà n'obi before ọgwa egwu onwe ndị a n'obi na tààtà bụ ndị five shop. So ị mara chairman ebe a dị too much na five shop a dị too much. Agba m egwu chairman abụ oge na ndị bịara ebe ebe. Wes nọ ịnụghị ihe chairman anyị bụ, biko were igwe ejekwa ụgwọ anyị. Mba, ekele m. Mba, ekele m. Afọ ekele m. Five shop. Five shop. Mba, obi dị obi aṅụrị. Ọ bụ Victor bụ obi aṅụrị. Mana Gaa na ntị, biko, na mmadụ kwụ ọtọ. Ọ m na-eme mmemme ụdị ebe afọ na ndị mmadụ zuru. Obi Victor bụ obi aṅụrị. So, mmadụ bụ ofere na-asụ m welcome. So, anyị na-emekwu ya. Ka anyị kwanyere ya n'ihe ọ na-eme. Ee, biko, nwanne anyị nwoke bụ Otika, ezigbo mmadụ n'Enugu Steeti, si na ọ na-anabata onye ọbụla banye nọnyere nwanne na ọbịara ebe akwụkwọ n'ebe a juru eju na obi jupụtara ya aṅụrị. N'otu aka were anabata NDS onye ochie na jumping. You're welcome, sir. OP, you're welcome, sir. God bless you. Five shop, five shop. Ka gbakwara ya. Ebụrụ m ekele m ụnụ. Ofu obi. Ebụrụ m ekele m ụnụ. Ofu obi. Ebụrụ m ekele m ụnụ. Ofu obi ka anyị ji aga. Aga m aka na. Mara eziokwu eziokwu. Ah, biko, ụmụnne m, ndị five shop. Ah, chairman ọ na-anabata anyị. Alaobi anyị maka arụ na-eme ọfụma. Nwaanyị na ndị mmadụ ejupụta ebe a. Onye gwuru na ọ na-apụtakwa apụta na mmemme. So biko, ọ kwuru na ndị ọcha abịachahụ iji gosi na ya na-eme abụọ ihe ụmụazị ka a na-eme. Ịgbago ka m were ọgbọ na ọsọ ọsọ nọ chairman ndị Anambra Steeti. Ọhịa ka anyị bụ onye nọ 60 years ago otu a. I swear, very young. So onye agara anyị ọfọ ndụ Mara eziokwu. Maka ama m na onye onwe onye onwe onye na-ebe oji ọkụ sọtị years wee kọ sọsọ ofu onye. Na-emeziwa nke ọzọ ike. So, biko, biko, Mike, ka nye our able chairman, Anambra People, Mrs. Mola. Ihe ihe nwere dị na ndị ọba. Umbrella, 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 kwezuo. Ah, ndị five shops, ekelezuo m unu. Five star. Mara na eze ndị be anyị, onye ọbụla bịara ebe a, anyị na-asị onye ọbụla uchi ọma. Ụgwọ onye ji wee bịa ka ọ ga-eji wee na n'aha Jizọs. Ee, ma anyị maara na ife anyị bịara bụ maka nwanne anyị nwoke Chineke tinyere ofu arọ n'elu arọ bụ Arinze. Nwere ụgwọ ọzọ anyị ji na-abụrụ ịbịa sori ebe a nwere aṅụrị ọwa cake, anyị ata cake, ọdọkwụ nke anyị etipịa ya etipịa ya. Ogologo okwu ọka mgbede maka ọ mgbede ka anyị nọziri ya. Arinze, ekpere anyị n'abalị a bụ na dịka Chineke nyere gị arọ n'elu arọ, addition ihe ị nọ n'elu a, Chineke gosi gị iru oge kwuru Chukwu n'aha Jizọs. Ị gaghị anwụ ọnwụ ike na ala UAE. Ife ọbụla bụ ebumnobi gị iji bịa n'obodo a, Chukwu ga-emezuru gị n'aha Jizọs. By this time next year, you will celebrate it better in the name of Jesus. Ah, onye ọbụla bịakwara ebe a ka o soro gị wee nwere aṅụrị taa, Chineke ga-enyekwa ya ndụ n'elu ndụ n'aha Jizọs. Ọ bụrụ na ị na-abịa pụọ ịzụtakwa naira, you celebrate your birthday today, ị ga-azụtabazi 2 naira n'aha Jizọs. So n'ife ọbụla ya bụ na mụ a ụnụ mana akụkọ ọrịrị eji ije aba too much. Mgbalị onye ka m ma agbalị hazie ụmụ ụmụnne m ndị ọzọ ichi akụnne egwu chairman onye nkwụ ahịrụ egwu patron ahịrụ ichi ekpebia Italian master Ibu Saloko. I hail all of you. Mụ wee nwere nwa sị na abụrụ na ichi akụnne egwuzi ike mama nọ nnọkọ ọnụ ya nwa keeki. Ee, na mmemme ya mana m wee mụ na agba agbọ nwunye wee bịa so ka anyị bụrụ oge nawa. Ee, nwere ife ọzọ na-abụrụ na mma agwa nwanne m nwoke keeki azọbọ m onwe with the sum of 500 grams. God bless you. Biko, igirigi egwu dị na nọmba our father with the fatherly blessing. Alongside na oke ọha a na-akpa na nderi. Maka na o nwere ka o si wee zụ, ọ na-agba ọchị na ọchị na ahụ ya wee na-eje. O ji sum of 500 grams wee na-asị, ha chi ficha akụ nne, gị proceed ye. Udo dị. Wes! Ndị be ekele m ụnụ. Ọ na-abụgo na onye bụ ka a na-eme. So, biko, Alize, nwa m nwaanyị, olutebekwe. So, biko, ihe a, ihe akpatara anyị nwa m nwaanyị ka unu dọwara anyị, unu dọwara anyị keeki. Na nwa nwaanyị nọrọ na-eso. Nwa nwaanyị. Jide m, chairman, jide m tinye. Biko, kpọọ ọnụ nwa gị nwaanyị aka ọkpọtọ. Bẹ́ẹ̀ sọ biko. Bẹ́ẹ̀ bọ́ọ̀lù. Ị chọrọ ịpụ ihe ihe ebe a? Na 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 onye ahụ ọ sị na onwe m enyi nwaanyị bịa kpụrụ m. So tupu ị na-akpọ n'obodo a sị. Onye maka. Proceed. Nwere enyi nwaanyị so ncha ka ị na-akpọ. Ya akpọ ndị ncha ibe gị bụrụ. Echere na mmadụ na-akpọ nke ọgbọ ndị ncha ibe ya. Onye ncha ka ị na-akpọ n'obodo a sị. For a very long time. Ọ dịka gị nọ. N'ọnwa ndị ihe ga-ata saịkụl si iwe na-efu. Ndị ukwu azịza. Ha ndị ebuba tebụl keeki nọ na tebụl anyị. Hey. Ya dị n'aka dị ya. Ziri ukwu anyị. Egwu ere mgbaji. Ị ga-adị gị hapụ n'obodo ahụ ma na-agwa. Ịza nke a this week, next week. Onye nwere ọdịnaka iwe, ọdịnaka sị na ọ mụrụ onye nwere enyi nwaanyị bịa fọ. Esi buteziere ha dị keeki. Narị izi na egwu anyị nwere. A na-ere tụma nwaanyị ere tụ. Ihe anya na-atụmọrọ ihe ere. Onye bụ onye ere? Ọ bụrụ ebe ọ na-ere ere. Onye? Ebere na-ere ere. Ewe ebe. Onye bụ akwụkwọ, echi akwụkwọ ọgbọ. Ọsọ ọgbọkwụrụ ya bụ echi onwe ya. You can rent a bed as your girlfriend and go to with her. Echi na akọ. Ndị ukwu anyị si egwu mgbaji. Unu bụ nke nke anyị. Ihe chebe, ihe chebe, ihe chebe. Ẹni mẹ́kẹ̀lẹ́ mi rò. Unu wacha kéèkì nọ na ha tebụl ebe chairman nọ. Onye nnaga bụ on behalf of ndị ukwu anyị si egwu mgbaji. With 100 gram maka na nwanne anyị nwoke sị na nwere enyi nwaanyị. Ụmụ anyị nke ọ dị mma. Ngwa anyị zọrọ chọọ ịgbaji kịta. Egwu keeki. Chairman ukwu anyị sị mgbaji na nwa ya nwaanyị. Lazi ebe a sọrọ Anyị sị ndị mekele m ụnụ. Ha chi bicha nne. So ya dị n'aka chairman ndị ukwu anyị si egwu mgbaji gị na nwa gị nwaanyị. Ụnụ na-abụ. Ya fụrụzi ebe a with $50. Now the cut is at the cake ebe a. Iburu cake ahụ ya bịa ebe a ka ọ ya. Bulie bi ozugbo DJ DJ ndị ebe business. Hapụ egwu a. There is time for everything. Tupu akpọ. Chairman, ukwu anyị sa ngwa. Chairman ndị ụlọ eze. Ndị be anyị, kene m ụnụ. Ee, chairman ndị Ugwu Azịza Ekwe Mgbaji ji sum of 150 wee na-asị, biko, ebe chairman gị okwu n'iwe na ọ bụkwara nwa agba akpara aka and na ihe o ji eme ya na bụ na onye five shop na-eme ihe o buru cake, o mere expect na five shop ga-abịa iburu cake na tebụl ya. Biko, onye isi gị gba alụ nke ewe n'iwe ọ. Patron anyị na-abịa from Brother bụ sum of 100 dirhams. Sị biko, chairman ndị Ugwu Azịza Ekwe Mgbaji, biko, ihe ebuchitere cake a azụ ebe a ute aka gị aka na abụọ. Sam Loco Ibu Dede biko sum of 50 wee sị, chairman, biko, gịnị eme ọsịsọ time adịrọ ka anyị n'ubi anyị gara. Chairman ndị Ugwu Azịza ịchakwa n'ụkwụ dị anyị ijelu something work on day today. Yes, we are going to Ọfọma ji 50 dirhams sị ga-egwu n'oge bipụta cake ahụ. Emeka ji 100 dirhams wee na-asị, nwanne m, ga-egwu n'oge. Nwanne aka Black ji sum of 200 dirhams na-asị onye dị n'aka. Ọfọma 50 wee na-akwado ụlọ ụlọ. Nwanne nwoke bụ Emeka 100 bipụrụ cake ahụ, nwanne nwaanyị bịa ebe a ya kwụrụ. Black 200 dirhams sị na ị ga-abụrụ cake ndị ha tebụl ndị a na-apị iburu ebute nwanne nwaanyị bịa n'ebe a ka aka ọtọ ya. Chef Ute. Ọkpọrọ ya ki nwa na Malaysia nwa m ego 100 dirhams ga-achịsị na ebe a ga-eru na agụwa m ibute ebe a wute 100 dirhams. Arịwa jikwa sum of 100 sị biko, na chairman ha ma ebu cake a bute na high table. Ọ gbara mbọ. Nọ ndị five star deputy ya. Ọ gbara mbọ mana Ọ gbara ego mbọ, ego ezu ezu. Aka jikwa sum of 100 si na sị support ọ n'ihe nwanne nwoke kwuru. Ọ gbara mbọ mana ego ezu Ọ gbara mbọ, ego ezu ezu. Nwanne nwoke bụ Abu Don. Ah. Ọ bụrụ ya Abdullahi Muhammad Rasulullah. Allah akbar. Ji 100 dirhams si aka atọ n'ime gwa ya oge nye ya oge ebe a. Anyị ma na ịgụ shoe na day today ma na ịgba aga ije. Shoe anyị gọrọ ọdị ebe ndị ga bụ. Yes, dịka aka na-echekwa echi abụrụ ahịa jikwa 100 dirhams. Gị buru cake a gachi na ya mmiri gwa ya oge ebe a ya gbanye ọkụ. CJ Starboy Ukwu jikwa sum of 100 sị ekwentị. Ee, chairman ndị Ugwu Azịza. Ekwentị, na-ege ntị. Starboy si ya buru cake ahụ. Ndị otu ya bụ ndị Ugwu Azịza ibi ya cabinet esoro ya n'azụ na-apụta. Rene na-ekwu. Chairman, Rene na-ekwu. Chairman, gee ntị. Ndị otu gị Ibu ike ndị otu gị a na-esoghị n'azụ ndị cabinet ndị Ugwu Azịza Ekwe Mgbaji. Yes, ndị bekee m ụlọ. Oi! Sani o jikwa 50 dirhams na support nwanne nwoke Starboy unu na-egwu anyị oge na mbiri n'ọta. Nwanne nwoke bụ afọ ọnụ Ifeanyị Chukwu na ibe agwa ji 100 dirhams aka atọ gị na ndị otu gị buru cake apụta n'ile ụzọ 100 dirhams unu na-egwu anyị oge ebe a. Anyị na-anabata prime minister n'owu. Alright, biko, ọ kwụrụ gị ọtọ buru cake, kwụrụ ebe a burie, kwụrụ ebe a burie. Chelu, chelu, nwanne m. Mba, burie, mba, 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 burie. Burie ga. Ndị be Burie. ndị ụnụ. Hoi! Biko, ịma na atọpụ nwaanyị akwa ọ na-adọkwa ibu okwu, so biko, ana m asị ebucha ndị Ugwu Azịza ego niile agide emere ebe a na achọrọ ịconvert ya with power of Ikwu Besi. Buru buru cake a, chairman farm shop ya buru cake, mba, na ebe a buru cake a kpọrọ farm shop ibe bute ebe a wute amọ kpọrọ ebe a niile buru ya na gụọ ebe ọ naghị mara na ebe. Biko, kedu ebe chairman ndị farm shop nọ? Otuka na ugwu. Ebe ọ bụla ị nọ, biko, bịa nso, bịa buru cake a. With your patron and your members. Ọ na bụrụ ka anyị nọ. Nkịta mmiri chansị, ịzala ele ewu. Anyị na-anabata Ejo Mighty Ejiofor. Ezigbo mmadụ na Nsụka, onye nwaanyị na 26 na Fortune. A ga-adịbe that night. Life with anyị dọ n'onye. Nínú His Excellency Emina Dodo onye ọrụ na nso Nsụka. Yes, with alert. Emina Dodo nọ, ọ? Nọ ya bịa, ọ bụ chairman. Jee bute cake a. Ebute cake nwa patron gị na ndị otu gị. Gị na ndị otu. Five shop. Biko, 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 anyị mere ka otika wee bute cake a wee buru ebe a. Ọ bụzi patron onye sata asọ ọrụ patron ịma nso pụta. Biko, were mic akpọ ndị otu unu ka ha pụta ebe a gaa. Anyị mara ka ha ha ama ma five na erute ama five shop. Ee, ọ bụrụ anyị ọzọ, ọ bụrụ anyị kwụsị ya five shop. Ha five. Igbo, anyị kene nwe unu. Ọgbọgbọ kwenu. Ọgbọgbọ kwezi unu. Five shop. Unu anọkwa ebe a? Five shop. Five shop. Abụghị ikwu ndị ebe a, biko. Onye kwukwa n'oge before ọgba onye ọbụla faịlụ kịta. Onye ụka na-eme ya. Abụghị ikwu unu. Nwanne nwoke bụ Chris Sochukwu from Five Shop bụ some of 100 dirhams si na chairman ha a na-ebu cake ka o si ịtry na ego emegene ozu ezu mesa nchere m nwanne nwoke aka, sorry, chairman ndị azịza azịza group of company. Aisha Dúdùkù. Mama Fendi. Fendi. Hey, for Uta. Fendi up and down. Yes, ihe bụ na-eme unu n'anya onye afọ na ndị Five Shop bụ n'ọgbọ ebu chawa iche akụkọ Peter. Eze Fendi. Ewuná lè Fendi. Nwanne anyị bụ Udoka aka na bọmba bụ some of the 150. Biko gaa ní ìtura bìrìbìrì na egwu egwu 70. Ẹbụ chairman ndị five otita bụ cake ọfụma o cake adaba ha 150 wee support the chairman ndị Five Shop. Senior brother, ịgba mbọ mana ego eme gịnị ozuru ezu anyị ka nọ ntụtụ. Biko, ẹbụ chairman ní àwọn ọgbọ ụlọ ọrụ njem na-eme ọrụ otu ya ọ bụrụ ka a nọ. ND, Radiator, the sum of 100 dirhams. Say, Nico, I'm going to Osai, the sum of 100 dirhams. Say, nwanne m ka m bụrụ isi onwe m. Yes, biko, nwanne nwoke bụ Ifeadigo Veranda. Arize, ịkọfọ mgbe Ifeadigo Veranda ₦10,000 lot. Asị na kọfụgote na akwụkwọ. Ọkụ eji arụ ọkụ, the sum of 100 dirhams. Onye na-amara isi onwe ya. Osai, the sum of 100 dirhams. Onye na-amara isi onwe ya. MEC, the sum of 100. Onye na-aza isi onwe ya. Izu Fuel Pump, the sum of 100 dirhams. Onye na-amara isi onwe ya. Agent, the sum of 100 dirhams. Onye na-amara isi onwe ya. Denko, the sum of 100. Onye na-amara isi onwe ya. Onyeka Chukwu, the sum of 100. Onye na-amara isi onwe ya. Pachukwu, the sum of 100. Onye na-amara isi onwe ya. Chinaza, the sum of 100 dirhams. Onye na-amara isi onwe Yes, ya. nwanne nwoke bụ Nze. Bụ 100 dirhams. Onye na-amara onwe ya. Currency, the sum of 100. Onye na-amara isi onwe ya. One time, sorry, one time. Currency, one time. Currency ka maka mmesa. 300 dirhams from Polo. Ego wụta aka ya anya. Wọka. Onye ọbụla nwoke ebe a, pọlọ. Okechukwu, do your work. Nze, oh, do your, take what is it? You think being a member of club you want? And yes, Innocent. Support the para. Follow with 100 dirhams. And now we get the 400. Ọ bụrụ ịba club bụ isi na ya egobi You club. go ugbu a. Esi na ya. Biko, ọ bụrụ na Five Shop ike bụ na ya oge. E nwere ebusa kwuru ebe a, ọ bụrụ na aka ọ bụ iso nọ ihe ebe onwe na club. Ọkwa club bụ ihe nọ n'ime ya. Izuchukwu Fuel Pump, the sum of 150. Say, Ebo chairman, biko, gị soro cake a nụwa na ebe a, Izuchukwu Fuel Pump. 150. Biko, Five Shop. Five star. HB chairman the sum of 100 dirhams. Ebe ọ bụrụ pụtara ebe a. Ebe ebe were tissue were pụta chairman ụlọ ya agba agba elu. Ụlọ cha ndị Ibu support her with 100 dirhams. Ibu Saloko support her with 100 dirhams. See ya, biko. Zimuzo. Oche niile megere. Sabunana. Shake ya ro. Shake ya ro. Shake ya ro. All of you. Unu ekwere ji ebe ahụ. Nwanne ya nwoke bụ Uche nwaanyị Nsụka ji 30 grams na ya maka nwaanyị ka ọ zụta onwe ya. Ah, ine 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 o try try. God bless Ofu you. nwaanyị nọ na five shop. Ha. Àwọn lẹ́sìn mú rẹ̀. Àwọn lẹ́sìn mú rẹ̀. Obey before complain. You die. Sẹ́kúrẹ́ nana. Nọ́mbà kúrò sáyẹn sẹ́kúrẹ́ nana. Ndẹ̀bẹ̀. Biko no, biko no. Obey before complain. Biko ask you to come from that. Chelugene. Chelugene. Sẹ́kúrẹ́ nana bá rẹ̀. Oh, ego bet na kana boya. Go 550. Polo 300. Ichi akune 100. Ibu. Kene neba. Nye Zimuzo akaụntụ gị. Ego ole? Izu na five of 50. Na na boya. Nwanne ya nwoke bụ Ize. Zima biko si nye ya akaụntụ na o jikwa 10,000 naira gwara ụgwọ. Onyeka 50 dirhams. Ezu ụmụ okorobịa ka o si ọchịchị anyị 50 dirhams agbala ụgwọ. Ezu okorobịa 50 dirhams. Currency jikwa sama 50 dirhams agbala ụgwọ currency. Currency. Zimbabwe 50 dirhams. Yes, our beautiful sister Ọbụlanya Aunty Ngozi Ojidere náà tẹ̀ ẹ́ ọ̀gọ̀. 50 dirhams single nwanyị Abia State. Ọlá wọn. Kúrẹ́ bàbá. Nwanne nwanyị bụ ebere. Jikwa 50 dirhams. Ọlá wọn wọn. If you are chairman of five shop, as not five star, that would look at this. Biko nwanne nwoke onye nkụ n'ọnụ ụwa. Achịkwa achịta mee na China. 300 dirhams. Chairman, iburu keke n'isi gị ga-ewuru ewu. Ekwuru maka Ị na-agba mbọ ya ya awakwa na. Buru n'isi gị chairman na mbụ na Five star. Bibiri wepụ. Otika. Mmadụ ewu chairman of the club anọkwa isi. Otika ya ekwu. Ha. Otika. Ekwu n'ụlọ. Ndị five shop nka. Aye. Wait, what's up, offer? 100 dirhams. Na support our brother, bụ onye nkune n'ụwa. Ha. Eh, biko, anya nwoke bụ Otika na gbugbu si na ụnụ bụ ndị otu m ndị nna-achị ụnụ na ebe a nọ anata m afụ ụnụ tupusi ya na na-achị ọchị. O dị kwesị m ọfọ 100 si ndị fọdụ niile ebe a nọ tụla. Yes, nwanne nwoke bụ network. MTN, Ebonyi State. Wolu 200 dirham na support otu kasị ndị five shop niile ahụ. Ụgwọ bụ na ọrụ na nkịtị ebe a. Ụnụ na ebe a nọ ụnụ na-afụ. Ọ bụrụ ịba club bụ isi ndị ihe ebe ị nọ. Ga-azụ ụkwụ otu club. Ya tukwu otu club. Ga-azụ ụkwụ otu club. Five shop. Five star. Ọkùnrin na-aga. Ọkùnrin na-aga. Eme, eme. Eje, eje. Akwụ na-ahụ anya. Bẹ́jẹ̀ntì bẹ́jẹ̀ntì bịa. Ndị five shop. Bẹ́jẹ̀ntì ta. Nwanyị. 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 Yes. Yes. No, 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 no. Five star. Five star. Star of one. Mba star dị ya. Owó owó yẹn bẹ̀rẹ̀ àṣọ. Five star. Five star. Ololo. Àwọn ọmọ pẹ̀lú ọ̀nà Biafra brother Ololo vice chairman náà. Ololo. Àwọn ọmọ pẹ̀lú some of hundred rounds sí. Òtún ọtí ká bí àfẹ́sì ẹ̀ bá. Nze from you, land by land. Unu na-akọrọ keeki unu na-ata land by land. Ịkọrọ ya taa, ise itukuru na na. Ịkọrọ ya taa itukuru na na nkịtị. Ya na land by land from Nze. Supported. 100 dirham from Nze. Ịkọrọ ya itukuru na na nkịtị, five star. Ndị be anyị mmadụ gụrụ n'obi. Petro ha wee bipụta, e wee bipụta ahụ na mbụ. Okay, that's my patron. Petro na-eme Petro ịsọ. Sorry. Sorry, that's my patron. Bịa Nze, bịa kọrọ. Bịa, onye bịa kwụọ aka ọ bịa kọrọ. Ekwu aka kọrọ keeki. Onye kwụọ aka ọ bịa kọrọ. Onye kwụọ aka ọ bịa kọrọ. Oriri ugwu. Ihe na-asịrị izu ihe a n'isi n'isi. Asọ ọbụla na-ekwu na. Ebe ebe kọrọ kọrọ. Ebe ọ na-asọ kọrọ kọrọ. Ehe. Yes. Nwanne m anaghị enyo, o si, ọ bụ ọrụ nke ya, a na-ekwu okwu. Bịa n'otu mkpọta arịrịọ. Abịghị ya. Okay, bye. Ibegere m ụlọ. Ibegere m ụlọ. Gee ntị, five star, gee ntị. Nwanne m nwoke bụ echi abụrụ ya patron. Si before na na-akọrọ ya, ịmụ na-enwe respect. Asị ebe a minus patron, ụnụ pụtasị na patron pụta ilo. Ụnụ ogoro ndị dara before na na-akọrọ ya, onye ọbụla gbasịsị ashụ ya. Tani kọrọ ndị nke a, iwe nọ na nkịtị na-atị ya. Ibusa m lekwa Udochukwu 50 dirham wee support ya. Nwanne m ga-akọ, ka ibuso kọrọ. Ka o si ebe akọrọgo. Ka o si akọrọ. Yes. Nwanne m tawa keeki. Tawa keeki. Next, next, next. Onye nwere oge. I know the rest. Second patron, next. Otikesi gị kọkwara. Ele ka fesi. Yes, yes. Ele ka fesi. Ọsọ ma ọbụla. Ajụrụ si gị. Can you put the shoe on? Supported by Ebu Petro. Ele ka fesi. 50,000. Supported. Si biko. Si egwu n'oge. Ụlọ na-akọ na-ata nọ. Nwanne m, I like you. It's not sugar. It's not sugar, man. Tell it, please. Oi, Emeka Ezeagu ji 100 dirham si na ihe na-enweghị iwe ebe a bụ ihe ọbụla gwa mmadụ wee si na-eme maka mbọsị ike gị. N'ụlọ kọrọ keeki onye ọbụla yipụ akwụkwọ ya. 100 dirham and onye ji na akwụkwọ ya wee tupu n'ala ya tupu n'ala nkịtị. Ọ ịgwa onwe gị. Na unu na-egbu anyị oge maka mbọsị ike gị. Na-egbu nwanne ya nwoke. 100 dirhams. Emeka Ezeagu. Na nwanne nwoke eso ụmụ okorobịa na ndị a na-eme onwe ya. Akwụrụgo onye njere nke ya. Yes. Ofu onye a Biko, bishop, biko, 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 biko. Anyị mara ahụ ebe a. Ọ bụ nke m. Ọ ma na ya na ndị na ya. So ka anyị gafeta ya. Ebere ka anyị agbasa ma biko, a na-agwa ụlọ okwu. Si na eme ka anyị ga-abakwa nke ebe a. Na mmemme ka anyị ụlọ ụlọ ụlọ. So biko, ebe ebe. Biko, ụlọ anụgo ihe amacha mmanụ, biko. Onye akwa ya na-eme egwu n'oge. Maka na ọ gbasa nweta ego. Kere. Yes, biko. Nwanne, ibegere m ụlọ. Oi. Gafa. Nwanne nwoke m Igbo ji 50 dirham na-agwa ọsọ ịgwa mma na ego na-eso ozu. Yes, okay. Chinasa kọrọ keeki. Ego na-egbu oge na-ara. Five up. Ụmụnna. Five up. Na. Na. Oh, Ọ nwere ọrịa na. Anyị nwere patron ebe a. Enwe ka anyị si ebe a. Patron ya mapụta. Anyị chọrọ 50 isi anyị bịara bịa sọ na. Biko. Nwayọ, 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 nwayọ. Chere, nwayọ, nwayọ. Biko nụ. Ibegere m ụlọ. Nwanne nwoke m eme. Ji 50 dirham na-asị patron ha. Pụta ilo maka. Then n'otu oge nwanne nwoke m Ọsai. Ọsai, were 50 dirham. Were support asị patron pụta ilo. Nwanne nwoke m ND, were 50 dirham. Na support. Ọkọ ji ọrụ ọgwụ were 50 dirham. Were asị ka patron ha pụta ilo. Zimu ego, were sama 50. Na-asị ka patron pụta ilo. Here we go. Then come to the Nugala. Were some of 50 dirham, na-asị patron. You know? Ị na-egbu anyị oge. Biko, biko, Alayi Musa, ya kwuru bụ ime okwu ihe ka a na-eme ebe a. Site na akụ ya bịakwa bịa ndị ahịa ememe. So mana biko, enwe m appointment ụnụ, ụnụ ka kwụ ọtọ ebe a. Ụtọ nso ebe a, ọ na-abịa. Ọrụ ahụ ihe a na-ata gị olu ebe Ee, biko, nana akọrọ, ndị patron na-abịa, nana akọrọ. Patron na-abịa, nana akọrọ. Onye kọrọ ṅụọ mmiri. Ee, kọrọ ibùsùn yẹn na nna na nkịtị o. Onye kọrọ ṅụọ mmiri. Onye ibùsùn yẹn na nna na Ee, nkịtị. na nkịtị. Ọ ṅụọ mmiri. Ee, biko, ụmụnnya. Ụmụnnya, ọgọ m iṣẹ́ ndị mmadụ 100 grams si na fẹ́ Ịba n'ime amara gị. Karị ka gị na ọgọ nwoke na-alụ ọfụma. Yes, when I will you see sharp the 100 gram nasi currency gị baa n'ime. Listen. Biko, biko, nwanne patron. Echi bịara, echi bịara ụmụ bere ibe taa. Patron, ese mụ kwalite. Ese mụ kwalite. Ọrụ gwara ya pụta apụta, ọ bụrụ ya kwalite. Alayi Musa, ezigbo mmadụ social media. Mmadụ na-akarị ha ọkụ. Onye kwuo okwu oje n'ụbọchị social media ebe a. Echi bụ ndị ji 50 dirham si na mmadụ na-akarị ha ọkụ. Ee, Udochukwu ji 50 dirham were support ya. Mana onye patron ọlọlọ ji 50 were support ya. Sentọ nwa mgbe ego nwere mgbọrọ ịsha kwale were support ya. Onye kere n'ụwa sisi na obi tinyere m onye dị n'aka ji 50 were support ya. Nwaanyị jikwa 50 were support ya. Afọ ọnụ jikwa 50 were sị echi bata ọnụ mmadụ na-akarị ha ọkụ. Bible patron ndị five shop kpọpụtara ya baa isi ya lapụta ebe a amasị 15,000. Ẹ̀yà tí wọ́n ní ìmọ̀gbọ̀n 50 na mú káàdì ó gbọ́ sum of alert 15,000 náà fún ọkẹ́ ẹ̀ka echi mú gbẹ̀bàtà ní ìdámọ̀ra ní. Enyi because some of 100 grams si Obi Kuba na ebe a n'ime enyi. Ọ fọrọ 100 eji akwụ ha. Enyi because some of Transfer material Chukwu because some of 50 say echi ebe a n'ime. Eze T because some of 50 say echi ebe a n'ime. 10,000 naira wọ́n náà sì kà ọ́ bá ní pẹ̀lú ayé ìgbà ọgbọ́n Senior brother. Ya nwoke. Five sharp, five star, five sharp, five star. Gẹ́gẹ́ tí it has legit. Kíta ká yà wọ́n nà nà. Ó legit wọ́n it has legit. Nwanne nwaanyị bụ Uche. Uche Ebonyi, you go some of 70 dirham wee na-asị nwanne nwoke happy birthday. Kíta ká yà wọ́n nà nà. Chinaza. Nwanne nwoke bụ Ejo Mighty. Gekwe ntị. Ejo Mighty ji sama 400 dirhams sị ndị niile bụ ndị five shop unu pụta ile ebe a ka e were mic a nye chairman unu ka unu kwụrụ ya n'azụ ka chairman unu dị na nsọ na nothing like five shop anymore. Ebe a kịta ka a ga-ama na ụna anụ ya 400 dirhams unu egwu na ya oge. Ejo Mighty, hey! Amaga. Asụrụ na dị na nsọ five shop ebe a. Because some No of more five shop in history of mmemme na church. Amaga. Because some of 100 dirhams. Wee na-asị ariwo happy birthday. Ebe a sọ five shop. Hey! Unu anya kwe. Amaga. Support people with some 100. I will 500. Ndị be anyị ebe unu. Hey, Chisom. Nwanne nwoke bụ Chigozie, Chigozie. Geenụ ntị. Chigozie ji 100 dirhams wee na-asị nwanne nwoke happy. Ebe nwanne nwoke bụ Paul Ghana. Ji some of 100 dirham wee na-asị Arinze. Gị busara maleke ugbo ihe. Nwanne m gee ntị. Na mbido ụbọchị abụọ kwuru okwu. Mmadụ ego ọbụla gbara ijele aka na nna azụ ahịa no refunding. O kwuru with mic ebe a, sọ ya chairman kwuru na adịghị ikpe akwa mana every other thing is allowed. Nwanne m ịgbalụ mbọ mana ego gị ezuru ezu. Mike, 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 Mike! Ee, ọwụ 600 total with nke dị na ego ejiri ozi. Every gị mic a, ibu ya fún nwa gị keeki a, were mic kwuo na from today, nothing like the five shop, ebe a tara ya dị afọ ihe ejo kwuru. Ejo siri ihe na-enwe na junior junior brother ekwe this entire house away. Na hit. Iwe mic a bụ asị na ihe nwoke. Ihe dị n'otu. Ihe ekwe. Ihe ekwe. Ihe ekwe. Ihe ekwe osika. Hey! Eyes up. Eyes up. Eyes up. Ebiko nwanne nwoke bụ Otika ji 100 si na o mesi n'aka emebi na-enwere ebe ya si wee bata ya n'aka na onye mebiri aka ya. Arewa Islamic Chairman mi na-ekwu Arewa si na o ma ala atọ offices. Network bụ problem. Ihe anyị na-agụ ndị 100 naira 100 naira Otika ka anyị gotere. Zi m ụzọ si gị weta 20,000 ego be anyị weta aka mege. Denounce your Ọ club. bụrụ ịba club, si let's move on na club. Denounce your club and let's move on. Na nwanne m ihe kacha ma keeki a mata nwanne m. Osi akachakwara keeki a. Nwanne m tọọ keeki onye ibu. Nwanne m tọọ keeki ọ na-eme n'afọ nke abụọ anyị. Ọ ka nke a na-eme n'afọ. Ihe mere isi na-ege 90, 400. Other people, 100, 100, 600. Nke weta 700. Oge ndị ejikọ 100 ahụ wee na-asị na na onwe ike imebi n'aka Otika. Oge ndị ejikọ 100 ahụ onye mebiri n'aka Otika. Ebe o si eme keeki a biko, onye ndị ahụ izebe hụrụ. Ha tabi ọrụ ikele nke ha. Five star general. Hey! Ha siri ike. Gịnị ka eri gịnị ka eri? Seburu n'ala, seburu n'ala. Ọsọ anyị seburu ala, kọ́lé isi seburu ala. Seburu seburu ala, eh? Seburu ala. Seburu ala, order from chairman, seburu ala. Kneel down first. Ọbịa m na-arụ. Ọbịa m na-arụ. Ọbịa m na-arụ. Who never fuck up? Make you raise your hand. Oh, no, man. Seburu ala. Seburu ala. Hey. Get down, get down. If you never fuck up, hands in the air. 5 minutes been alone. 5 minutes been alone. Not my life for that. It's not good. Oh, yeah. Kabuchi. Kabuchi. Alpha. You're welcome. Biko Tika bịa nụ gị were mic chairman kwuru na enye gị 5 minutes. 5 minutes. Onye ikwu Ọ ya. bụrụ na gị na patara aka dị na ya, amaghị ga-esuzo. N'ime 1050 dirhams of 200 go n'ote. Ọ dị mma. Ndị ọsọ ya ga-aba ọnụ, ha na-eme ya egosi ya. Eyes up. Eyes up. Biko nwa ekele mụrụ. Otika, down to here. No five shop ebe a si ha. Okwu. Nke ọ yuzu before when you 100 gram. So biko, ekwusi five shop ebe a five star. Even one star. Lele ha, na chairman ha, chọrọ ịchọ ịkpa akpa ha. Ah, ụlọ ọka mba ọ na director 2.0 with that. Na Blue Diamond nnọọ. Ejo Mighty. Igbo mmadụ, ụmụnne m na-aza five star, abi? What's a five star? Five shop or five star? Na afa is expensive. Not expensive. Ọwọ́ na afa ha ka ahụ. Anyị na awa bịa mmeri anyị na-eme now. Ọ bụrụ na zara like kamba or five shop. Ọwọ́ onye ga-abịa tiri ihe ọ na yọta. But ọkwa aka m and m akpọ ya my mate because of mgbe m bịara obodo a ka anyị nwere obodo a mgbe echi abụ ahịa bụ dị petro abi petro ndị orike eze. Ka anyị were maka petro si ndị five star ní five shot ndị Igbo tụrụ ilu si na atụrụ ga-ama mpi ekwe ka anyị aka ọsụ na agha aza afa ọ ga-eche gị na Google before na aza afa mara ihe emegbu mana nsogbu adịrọ. Ọ na-ewute m na some boys sekwu ala ebe ahụ so mma ya support ma otu 200 dirhams hapụ aka agaba ikpe ama ha o. Yes, that's not. Pasai, ekele ekele. Biko ndị ekele mụrụ. Biko nwanne anyị nwoke bụ Ejo Mighty. Si na ego maka iwe, ego maka isi. O ji sum of 200 dirhams si na ndị orike eze mana ha bụrụ eze. N'oji 200 asị ka a anagide ha n'ikpe amara ha. Mana ana m ewere igwe eji ekwu okwu nye chairman, ma before m enye chairman, chairman, biko, your permission, maka na ndị Igbo si n'okwu a na-ajọ njọ n'afọ. Nwanne anyị nwoke bụ chairman ndị ugwu Aiza ego mgbaji si egosi nye mike okwu n'okwu. Chairman ndị ugwu Aiza ego mgbaji. Ugwu Aiza. Ugwu Aiza. Ugwu anyị ekele m unu. Ana m ekele ndị ọbụla wee na-asị biko onwe ebe anyị si wee mee anyị metara for the first time anyị bidoro si gbaghara anyị because ndị a sị na oke ndị ọkọ na-akpa ka onye nwụrụ ndị ndị five shop mana otu o si ewu mana a sị na onye a pụtara na-ekwe nkwe emekwa izu mgbe ọbụla na o jekwara ha na o gotere ọkụ na o gotere ọkụ ndị five shop mgbe ọbụla icross kwa na mmemme esi ka ha bidoro tiwe anyị ma anyị sịkwa na ọ nagara mgbe akụrọ ma amaghị otu o si bido anyị wee nọkọtakwa form ugwu anyị because ugwu anyị anaghị agbaji anaghị agbaji nwa ugwu anyị agbaji. Ghọta? Asị m ndị biko ana m on behalf of mụ abụ chairman ndị ugwu anyị na-ayọ ndị umbrella biko anọkwa m n'anya na-asị ndị five shop asịpụrụgodo anyị ebe a from patron eji m 100 gram na-asị from patron to floor member onye ọbụla sịpụrụ anyị because before anyị alọnchigodo ugwu anyị anyị abịa meet ndị umbrella sịkwa biko ka anyị go ahead ego ọkwa go ahead anyị nawa anyị agaba ọ bụrụ onye agboro si ebe o si pụta Yes, biko ndị ekele mụrụ. Onye makwa? Ogwu onye makwa? Àwọn oníjàmbá lówó. Àwọn oníjàmbá lówó. Ọba Masai ìjọba lówó. Pọ̀líkè. Àwọn pọ̀líkè ló yẹ lówó. Masai. Ẹ̀yọ́ ìlànà ìsọ̀bọ̀ wọn ní ọ̀dọ̀ àwọn sí biko. From patron. Asa gbogbo àná mana Tupu ọ bụrụ ọsọ nwaanyị na ebe ya kụ. Ọ bụrụ nwaanyị na kwuru that one. Maka na o nwere ozi chairman ziri mụ. Maka chairman ebugo ụzọ kwuo okwu before gbasara echi abụrụ anya. Mgbe ya na mgbe nwanne ahụ nke bụ ụmụ ya supportụrụ ya. Mgbe chọwesị njikwa Ejomaiti. Ejomaiti okwucha ihe o kwuru. Before wesi chairman na okwu aja ajọ njọ na afọ ka anyị goro from chairman ndị okwu eze. And before me onye ọzọ mic a mmara chi ahụ n'obi chairman of the occasion. Ati ibi chairman. Hi, Sas. O nwere ihe mere ebe a nji o nwere okwu onye ọ n'aka pụrụ ebe a ọ sọ ebe onye agbụrụ si pụta bịa kpọọ m ofu ihe maka ọ bụ okwu petrol pụtara okwu na-akọrọ ya na-akpa n'ihe egwu eji nwa ebido 200 ahụ mere kpokpokpokpokpo. So so 150 plus 200 ga-abụ 350. Ụlọ ga-eji ụgwọ 700 ha ebe a. And o nwere ihe onye ọ n'aka kwuru, ọ sọrọ patrons to chairman lọ́rọ̀ paasa yìí sí brown k'abali wọ̀ ya bọ̀ na ebe a ka n kú ní chairman yẹ bọ̀ ọ̀rọ̀ ọ̀rọ̀ ọ̀rọ̀. Ofu obi. Ofu obi ka anyị ga-aga. Ofu obi o. Ihe na-eme ebe a na ọ dosara anyị ihe aka na club niile dị na Chacha. Biafra Umbrella bụ first. O nwere ihe nwanne anyị kwuru ọ dị n'aka, ọ sị na ọ bụrụ ebe ọ bụla isi bịa bụ ụmụ gị afa zawa gị afa. E nwere ike mgbe ọ pụtara gbajie gị aka, mgbe ọ ruru ebe ọ na-eru men pụta ya akwụdo nwuru ehe. Ọ sị gwa ya nara sị na o kwuru ebe ọ sị before ị na-eme club maọbụ ịchọrọ ịza afa maọbụ ịchọ ime ndị Igbo organization, ije ije ndị Biafra Umbrella sịkwa na ọcha na dị sign and ọ dịcha na aga-abịa ife a na-eme ma ọ nwe ka o si wee dị. Ije ije ndị Biafra Umbrella sị ya na ị chọkwara ime ife dị otu a, anya go ahead, ịgaba n'iru. Ọ bụrụ na ị nọgara ibe onwe gị lion, ịzaba lion ebe ị mara Biafra Umbrella lion, lion nọ na ya nụ, lioness nọkwa na ya nụ n'ike, lioness karị lion sef. Ọ bụrụ na ị ga-abụrụ isi ma lioness ka lion dị power. So ije ịpụta anyị just zaa afa like that, mana ihe emewe n'afọ ahụ ọ na-ebu aka n'ụnụnụ ndị odogwu apụtasị na ndị na ndị a na-eso na ndị ebili adụ ha azabe asa n'ọzi ga-aza five star. Ọdụ otu ahụ ọ ga-adị ihe a na-ere imo na enweta five star ka o si etu onye imo na-eme na ndị ọzọ ga-adị za ndị mmadụ na petrol na ebe agbụta okwu n'ukwuchi jie ya onye na-anọkwu okwu n'okwuwara ya aka elu bịa onye etobe unu niile ise ndị afa ọrụ kamba ga-azawa ọchọkọ zaba anyị ga-support unu nke a. N'ọrụ nwanne mara nwanne ya. Yes, mama na ho. Ya DJ. Ada kaya tan mo ebe a wọlé tó wà lè wọlé. Ah, no mmadụ mmadụ na-esi n'ụzọ. Pampuche. Pusa na no wasa. Buchi nwa. Onye nwanyị nwa. Etu nwanyị ga aga. Ah, Buchi dị ọzọ. 400 grams. Wee na-asị nwanne nwoke bụ Arịrị happy. Nwanne nwoke bụ Arashiala Obiora. 100 grams. Wee na-asị nwanne nwoke happy birthday. Obiora. Obi. DJ Jelu. Ẹgbẹ́ ẹgbẹ́ ya bikosi ka emere ọbịa nọ ndị ugwu ịza si ka emere ụmụnne anyị ndị five shop ebele na ụmụ afọ na ha takwara ya ọbịa tata ha ekwetago na ọ na-eme ha tagide abụ chairman abụ ebe a gụwara onwe ya. Ee, chairman ụnụ chairman emegokwa ya ọnagawe chairman ọnagawe chairman Ee, aga otu iche. ọ gwara na chi ụnụ. Biko tupu DJ agba egwu, ọ nwere mgbe jiri chairman. Based on ihe nwanne nwoke Obiora Ọnụugwu Eze kwuru, obi ha nweta. Ụmụnne m, nnukwu eze na ọ bụrụ kwesịrị ịzụ five shop saa ọ five ụlọ na nnukwu ụlọ ọ five ụlọ onwe ndị ọzọ abịara ebe a otu abụọ ha. Ee, biko, eji nwa iti na egwu egwu petrol five shop nwere nwanne ka anyị na-eme n'otu ọwa na-aga. So maka sometimes na-asị ebe nche asị weta ka anyị na-ebu ịghọta maka ekwo ekwo ụfọdụ ga na-akụ na-esi nri nchọ ebe nri ndị a na-esi nri nọkwa ebe a na-esi nri ndị a na-esibe ndị ga na-aga. So ọrụ aka Chineke na ekwure n'ụwa ga-akwado ụmụnne anyị. Ọ bụ eziokwu na ha ha batara ajọ ọhịa, mana ọ dịghị o wepụ ọkwa sisa anyị ebe a ọkwa pasị ndị nwere tupu ndị ugbo azụ ka ayọ. So biko, gbaghara ndị a were ọrụ gị gbaghara ha. Five shop. I'm just gonna tell you, Five shop. Five shop. Gọvanọ ekele m unu. Ofu obi, ofu obi, ofu obi ka anyị ji aga. Ngwa, ngwa, ọ bụrụ register. Ngwa, ọ bụrụ register. Ọ bụrụ register. Ụmụnne m ndị afọ bịara, ụmụnne m n'ebe a, ndị pastọ kwado ụmụnne anyị, ngwa ndị ọkwa aka anyị, n'ọka ya na-emekọrọ aga aga, ka onye na-emekwere mmemme ka onye na-eme ka na-eme ya, were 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 mere anyị. Ee, ndị chairman, asị m, agbanụ, ife ahụ unu. Biko, ụnụ anụgo ihe ọfọdụ kwuru. Ọ sị ụnụ naba n'ife amaghị ọnụ. Meenụ ka ndị dị gentle. Meenụ gentle. Meenụ gentle. Ọpụ iwe ka mara m n'ahụ. Ndị ọpụ iwe ka. Ndị ọpụ iwe ka. Ọpụ iwe ka. Onye chefuna mme announcement I'm in area. Nwanne, on 24. On 24, nwanne, anyị don live. The official Ijele Maximaka TV na UAE. Anyị ebu ụzọ kụọ na Dubai. Anyị kụchaa na Dubai, anyị ebula egwu bịawa na home base na China. Anyị akpọrọ Africa Kingdom ebe a. Ọdọ with your ticket na ya dobe. Anyị live crowns Dubai with Ijele Worldwide and Maximated. The Glimpse Entertainment will bring them close to you. Nothing the far, anyị ebute nso. Nwanne anyị nwoke bụ the young with some of 15 dirhams. Bonus nwanne anyị nwoke. Happy birthday. Asị agịrị. Nothing fit hold me again. I don dey give them since 96. I go give them again. Nothing go stop me again. Nothing fit shake me again. I never know their father, yeah, so what's the problem again? Make them come. I no fit fear them again. Make them come. I no reply them again. Make them come. And I repeat am again. Make them come. I no dey hear them again. Been grinding for so long. Ka nwere igwe jekwu okwu ka onye fe ma ebu chairman n'aka ka ọ gwa anyị okwu ka anyị nwee ike wee chịkọta, maka na obodo ike amaka, mana ọ bụrụ gịnị, ọ bụrụ ebe obi. Biko, ụmụnne m, ndị anọ na otu ndị ọrụ anaba achọrọ natara iwu ekere anyị isi onye ọbụla ya na mbụ ekpekwe na mmechi kwebe ọjụ ebe a ka ebi na ya mana aha Jizọs. Amen. And ebe ezi otu ya ọ na-eje support nwanne anyị nwoke Bariwa na nchịkọ ọrụ ya na ụbọchị nke taa. Ndị na-azụ n'abalị ewepụrụ abalị n'aha Jizọs. Ndị na-azụ efu ewepụrụ efu. Ndị na-azụ otu ewepụrụ otu na-azụ ebe onye nwe anyị. Ka nwanna biko kpọọ ọ bịa kelee ndị ahụ ka anyị ekpe ekpere mmechi. Aliwa, biko biko, ka ị kelee ndị bịara gị mmemme. Ee, na mbụ ama m ebe m ga-ebido ebido wee kwuo ebe okwu, maka na ife ntụbara anya abụrụ ife mfụ. Ife ntụbara anya abụrụ ife mfụ. Mgbe m kpọrọ oku a, ama m na ndị gaza m oku ga-adị ona, mana ọ tụfuru oge. Ana m ekele onye ụlọ, onye azụ otu nsikwu oku na weza m. A sị m ebe si wepụta ihe ndị wepụta n'ụbọchị tata, eluigwe ga-emeziri onye nwa Chukwu ngozi n'aha Jizọs. Amen. Mgbe m ga-alata okporo ụzọ ebe elu ya ebido okpokoro ụzọ mafọ n'anya ma o si mafọ n'anya ka ọ dị ụtọ n'aha Jizọs. Amen. Ndị emekwa. Yes, biko, ego Ibadejeleti. Nwanne anyị nwoke bụ Harrison the Bro. Jikọ some of 300 dirhams. Wee na-asị our brother Harrison, happy birthday. Our brother Akago Ignakaneseke. Jikọ some of 150. Wee na-asị nwanne anyị nwoke bụ Ariwa, happy birthday. At this point of time and at this junction, we have to call it a day. Ebu chairman. Why you go buy? Biko. Biko, ka anyị kpere ekpere mgbasa eji ekpere bido, ejikwa ekpere wee kwụsị. Biko, ka anyị kwụrụ n'ọtọ. Ọ bụ n'afọ a Jizọs, ọ bụ n'ike nnọbara Jizọs, ozi ụlọ Chineke pak n'eluigwe, eze na mechara ọgwụ nna bi n'eluigwe, anyị kelee n'ụbọchị nke taata ebe ikpe nwanne nwoke nke ọfụma. Chineke nna, eji ọmkpọtụ obido, eji mkpọtụ mkpọtụ wee kwụsị. Nna mere ekele na mgbe n'aha Jizọs na o nwebe emecha mmemme iwere ọgụ na mgba katakata ọgasị, mana ibe nke a ma ọga ọfụma. Chineke nara ekele na mgbe n'aha Jizọs. Nna m n'eluigwe, asọ m biko, ihe niile anyị tiri ebe a n'ụbọchị nke taa, anyị nwa tiri etie ma ndị ọdụ n'obi abịanwụ ha. Chineke, a sị nke ebe ọ na-asị otu ya ọ na-eji spọt nwanne nwoke n'ụbọchị nke taa. Chineke nna, gọzie ya, gọzie iji ụkwa, gọzie ya, gọzie ya na mere bra site n'ọzọ onye nwaanyị ana nwanne nwoke bụ Arịwa. Chineke, ihe niile anyị na n'ụbọchị nke taa, Chineke nna, ekwere ekpere ọnụ ya eti eti ka ọ were ebe ya gazi ọfụma n'aha Jizọs. And the next year ka ọ kpọkwa ya ka anyị chere na-ezukọkwa n'otu n'otu ha nzesa onye nwaanyị ebe nna m n'eluigwe. Asọ m otu ahụ esiri celebrate ebe dị nwanne nwoke na chere celebrate birthday be anyị chere celebrate birthday n'otu n'otu na nzesa onye nwaanyị mere ka na mgbe site n'ọzọ onye nwaanyị ka a dara ama mana nke onye nwaanyị Jizọs Kraịst na ife na-abịa Chineke na nke ọkụ mmụọ nsọ na-enye ndị ọbụla mgbe niile. Amen. Surely goodness and mercy shall follow us all the days of our life, and we shall live forever and ever. Amen.